Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ afọ ndị gara aga, anyanwụ na mmiri bụrụ ezigbo enyi nke mere ka ha abụọ biri n'otu n'elu ụwa. Anyanwụ nọtụ obere oge, ọ gaa leta enyi ya mmiri, mana mmiri anaghị abịa eleta ya. Otu ụbọchị ruru, anyanwụ wee jụọ mmiri ihe mere na ọ chọghị ịbịa leta ya n'ụlọ ya. Mmiri wee zaghachi ya na ụlọ ya ebughị ibu nke ọma n'ihi na ya bụrụ na ya na ndị ezinụlọ ya abịa, ha ga-achụpụ ya pụọ n'ụlọ. Ma ya bụrụ na ị chọrọ ka m bịa leta gị, ị ga-arụ mbara ezi buru ibu nke ukwuu ma meekwa ka ọ dị nnukwu n'ihi na ndị be m dị ọtụtụ nke na ha ga-anọchi ọtụtụ ọnụ ụlọ. Anyanwụ wee kwe nkwa ịrụnye ma wunye nnukwu mbara ezi. Oge anyanwụ lọbatara n'ụlọ, nwunye ya, Ọnwa, nabatara ya nke ọma.